ndebe anyị bịakwanụ ka unu nụrụ ka ebuwa sikwanụ wee zuo ọnwụ ya dịka o si Spain wee na obodo fabụkwanụ Bini, nke bụ na ndị mmadụ nọzi wee na-asị na mmadụ gburu ya, ebe ụfọdụ nọ na-asị na nwaanyị anụnwa ma na ọya anwụ na ọbụkwa na ọgbanje, na-enwere vidio o mere wee sị na ọ bụrụ na ọnwụnwa na ụmụnne ya nyie ya n'ụlọ anụnwa ọ lụrụ, na ọ bụrụ na fe enyighị ya n'ụlọ wee jee nyie ya n'ọfịa na ya ekpochapụ fancha niile. Unu ya bịa unu ya egenye bụ vidio nụkwa n'ife o kwuru. Gekwa vidio ọzọ mgbe ọ nara Nigeria wee sị na mmadụ kpụ ya wee jee na mmiri ka eje lụọ ya ọrụ ọgbanje, ka unu marụzie na mmadụ gburu ya ka ọ bụkwa na ọgbanje. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na ọmarịcha nwaanyị onu na-afụ ebe a na afọ ya bụ Ebuwa, na ọ bụkwa na onye Bini kama na obikwanụ Spain, and ọ mụtara ofu nwa nwoke, ọnụghọ di wee mụtakwana ya bụ nwa. Nwaanyị onu na-afụ ebe a bụkwa onye na-eme ife kọntentị n'ihu akwụkwọ wee na-akọwa maka ndụ ya, wee na-akọ ife niile. O mee ka ndị mmadụ mata na nwa ya na-agụ akwụkwọ na Spain na ife ọ na-akwụrụ ya n'ụgwọ akwụkwọ every month bụ 1000 euro, na ọnya bụ nwa ya bụkwa na onye ọ na-agbarụ mbọ. Wee bụ na-eme ka ndị mmadụ mata na mgbe nwata nwaanyị abalị Spain na oduko nwere nsogbu gbasara akwụkwọ, wee buru ya wee tinye ya n'ime ụlọ nga ebe ahụ, wee mechaa wee buna ya Nigeria nya agbara ya anụkwaghị m mbụ ndị Spain. O wee ruo Nigeria wee na ofe oyi ezi wee gbawa mbọ wee chiyatakwa obodo Spain ọzọ, ụzọ ya wee mepezie, o wee nweta ego wee lụọ ọmarịcha ụnụ na-afụ ebe a na obodo fa bụkwanụ Bini, n'ọkwa obodo fa ka ọ nazi ka o jee nwere aṅụrị zurukwa n'ike na ọlụlụ ụlọ anụnwa. Wee ruzie ebe ahụ wee sị na ife a na-eme mmadụ n'afọ, na-ata mmadụ n'afọ a na-akpa ape bụkwanụ ilu awụ agha afọ, ewechapụ ya bụ ife na onye abụzi ife na-eme ya n'afọ, wee buje ya ụlọ na ka o ruru ebe ahụ wee waa ya afọ, na-ewepụtagokwa anya bụ ife maka etinyere foto ya mgbe ọ nọ n'ụlọ ọgwụ ebe etinyere ya paịpụ n'imi. Onye ka eme ka ndị mmadụ mata na ọmarịcha nwaanyị onu na-afụ ebe a na ọ gburugokwa onye nwụrụ anwụ, nke bụ na ọtụtụ ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị ọ na-abụ na ndị n'ọrụ oyibo ọ na-afa ya natakwazi obodo be nnafa, ọ na-abụ onye tacha afụ kpata ego n'obodo oyibo lụọ ụlọ egwu a na-atụ ya ịnata. Ebe ụfọdụ na-asị nọ ndị vileji gburu ya, ebe ụfọdụ na-asịkwanụ na ọ bụghị ndị vileji gburu ya, na nwata nwaanyị a bụ ọgbanje na ọma na ọya anwụ, na ife kpatara o ji wee si Spain nata Nigeria bụ ka ọ nọrọ na Nigeria wee nwa, ka ọ ghara ịbụ na ọ nwụrụ na Spain ndebefa aya ebunata nkwa n'ozu ya, na ọnya ka o ji wee nata ka ọ nọrọ Nigeria nwa, ka ọ dụkwa nụrụ ndebefa nso, ka ọ ghara ịtafa ahụfụ. Ma hapụ unu ka unu nene vidio ka o si gasị wee kwuo okwu maka o si wee jee ka alụọ ya ọrụ ọgbanje, maka o si wee kpata ego ife ọ kọrọ karịrị akarị, ka e gwazie m na mmadụ gburu ya, ka ọ nọ bụ ọgbanje, ka ọ nọ ma na ọya anwụ wee nata ọya abụọ nwa, ka enyikwana ya n'ụlọ ọ lụta, ka a ghara inyikwana ya na Spain. Wee na-asịkwanụ na ọnwụ bụ ọnwụ, na ntụ ọbụla onye si wee nwụ n'ọkwanụ ka ya na chi esi wee kpebikwana ya bụ ọnwụ, ka mkpụrụ obi ezuru ike na ndokwa, ka nwatakịrị anụnwa ọ mụtakwanụ ka ndebefa na-edokwana ya bụ nwatakịrị anya ọfụma. Mana amakwa m nke na onye dị ndụ ya anọkata nwa agbọghọbịa ịpụta ị na-eme vidio na ọ bụrụ na nwa si enyi na ga ebe nwa si nyie ga ebe nwa, kama ị ya apụta na-akọ na ọ bụrụ na ije pati ka irie ego ịkpatara, na mgbe ị ya anụ di, na mgbe nwa ya eto ka irie uru nwa, na mgbe ị ya eme ife dị etu a ka irie uru afụfụ ịtara, ịpụta ị na-asị na mgbe ị ya anwụ, ọ na-abụ na ịma na ya anwụ ka ogene. Aghọtaghị m ya, maka amakwọ nke onye dị ndụ ya afụcha ife niile na-eme n'ụwa, ị na-eche echiche ọnwụ mgbe ị ya anwụ, kama ị ya adị eche ka ị esi wee jee gbaa iche na mmadụ be ewu, ka ị esi wee rie ego, ka nwa ya esi wee zụ, ka ị esi mụtakwu nwa ọzọ, ka ị esi wee nụ di, ka ị esi gbaa akwụkwọ, ka ị esi wee gba nkwụ. Ị nụrụ na-eche mgbe ị ya anwụ. Aghọtakwọ m akụkọ ahụ. Ọ bụrụ na ị ghọtara ị na-eche ife onyonyo a, itiri m ebumnobi na kọmentị. Udochianụ. Yes, if my enemy die, say I get properties, I get places where they will bury me, they come put me for bush, I swear to God Almighty, they go follow me one after the other. Yes, because now wait till I labor put, and my sweat, and my suffering. Good day to everybody. See, I see some comments when I post that video yesterday. Say, waiting, how you take sick body, how you take dead body, how you take this one, this one. I know some men they drop all those kind of comments, but I can't be a tell my fellow women. So kind things where they would do. If you know say they face some kind problem, some kind temptation for life. Since maybe they do what they say favor me. Like I see call your cost share with some people, both man and woman. But at the depends of the heart where you get, when you tell when you want to do all those kind of ritual, those kind of things, and the kind of heart where you get to, and I will say explain that one later. When I go river, when I did Nigeria before I come back to Europe, I go river, person carry me go river low strong wish. This is scatter for my hands.
pot, big pot, one say bath, scatter from my hand for inside river. I don't know how that is. New pot what did you buy? So that day I discover who I be. I know every time I go meet all those babalawo, say at the first situation, that's how I did Nigeria. What they always tell me, say, as a day, that's so be as a day, that's so be that's all of them, they always tell me. So I don't say that's why I don't say I be on here, all those prophetess, all those persons, see her, at the cities. But I dream, now for the performances. I know never have a performer for real life. Now so dream, now you say for their apple. So I know where I be. So there are some things why I say do on my own when they favor me. So now I still call your share with some people. Maybe will see favor them. You understand me? So don't go big. Everybody inside just go the hustle. Both man, woman. Now you know the cows will the hustle inside where go favor you. So you know big. Like you know the way you want to hustle your body for year where go favor you. So far make you see the body. Now wait everybody pray for. If they get my point. So these are the things where you go do. But if you want to do these things, allow me no want to tell people where get bad mind do. People where get gossip, where they destroy your fellow human being. Not be this kind of people you talk to, because if you don't not go work for you. Not go work. If people feel the talk, say Sylvia the hash, do a hash, play carry paper body. I feel change from that hash, from that paper body, whereby people know say I don't change. But if they know you to be gossiper, say you they destroy people's name. My sister, my brother, it's no good. Nothing you go to do when you go to prosper. What your fellow human being go do when you go good for them. You don't feel do make go good for you because why? Your maths don't already they cause you bad luck. So people there, they go say people want favor you. They say okay, let me hold this money or take this money first juice first. You want follow their fight for their money. Tell them say who are you? Call me. You don't see the money. Don't see the money. So those kind of people, if they don't cost you, that they are silent alone. That cause when they follow you already. So then they pray. People there by where your mates they see money, you they still they see the money for them, but you don't know what they use the whole they do. But your mate they use the whole they prosper. But maybe that you see money pass out. So everybody, they're different the way everybody they live. But this things where I want to tell you now, if you not like, you not take them. You they get my point. And I know say the ones where I get good at this, I go feel see where I go work for them. See all these coins, all these centimo, 1 cent, 2 cents, those red coins. If you want to put that gold color 10 cents or 20 cents, you know me. Me now they gather around. Me now they juice them. Me now they let una wallet the dry. Say that red coins not go to day inside again. Me now they let una house it dry. See all those red coins. Me now they gather around. Me now they throw and follow corner of house. Me now let house the dry. Me now they throw and follow corner of house. Even this flat not be get them. I know how many red coins that they throw away. Follow the whole corner, but my room is plenty. Corner my room not be my house, but other parts of the house I throw small puts. You get my point? So I make house not dey dry for money. Make your hand not dey dry for money. Circulate the house with that red coins. Even my house for Nigeria, that red coins full on. Even when I do yogi, that make when they go through temptation, my hand no run dry. When they say I can't beg for food, no matter the situation where you go through, you can never run dry. So then I let that red coins they drive on our house. Then I throw we and follow the corner of house. Then I use them. So people your juice, but you drag their wallet. They don't just no. Then I let that red coins. They always deal with that. Very important. Second one, what I'm going to do once in a month or once in a while. See egg na prayer. Don't be saying you go break egg for where your fellow human being they walk. You want your take draw down people look. Streets there, other places there where they break egg put. As fast as that prayer, you just take it for yourself. Juice egg. That egg, see the mat, put red oil. Juice and tape naked. Juice and tape from head to toe. You'll be like say use a bath. Use that. If you don't use that, do prayer finish. Pray for yourself. Pray for people around you. Both people are gonna walk. Pray for everybody. Apart from the ones where they wish you bad. You see minus the inside. Pray for everybody. Go break that egg. Break up for center of road. Other 4 junction or 3 junction. Break up for center of road. You go see as things go to open. Way go to open for you. You'll see the way things go to shine. And the third one. That third one are people when they really go through temptation, deep temptation, but they don't go many places, waka, different word that people they tell them. No, say where solution for the come and say everybody don't tell you one word. If you can find solution put. Don't be say you go here tomorrow, but Babalawo want make you fair, explain your past, explain yourself, for you know what you want to tell you.
Or because why they know they see anything. They know they see the enemy really block them. Whereby no matter the strongest babala where you go meet, you don't go see that thing. No, it's say one tell you. So different people like go tell you different math. No particular word they will tell you say they will repeat and say as you got this babalawo another thing. I don't know how many it's too long. Say this one tell you one word or this one tell you say word different word that they tell you. So you never really get the point of waiting they do you. Now you like get this number 3. See, if rain dey fall for abroad, but this period na rain only for rain fall for Nigeria. If you don't say they go through that temptation, deep temptation, say that Nigeria you dey, or you still get parents, tell them make they if rain dey fall, make they don't feel for Nigeria carry water come for you for abroad. Na be the thing. So now only here you fit still do that kind of thing. If rain dey fall, if you get patient for you, but as if you dey Nigeria, so carry bucket put for rain, make rain fall put. If rain fall put, keep am for safe place where you fit stay back for 3 days. You understand? So put salt. Anything you want to use on bath, fresh inside, put salt. Make sure say if like 3 times you want bath a day, then that water you just bath. So fresh in the whereby you go take bath 3 times a day. If like one you see fresh, another one if like one you know, make sure say that 3 days complete. If like big rubber, you just don't take fresh and done. Make sure say that 3 days complete. Anything even if like once you want to bath, no problem. You understand? But don't mix am with other boil water or river water. Baby, you'll be really come for hope. You understand? Put salt, put sugar. Use that bath. As use that bath, they pray. That's it. See, no babalawo will fit to you that kind of thing. No babalawo. But all this prayer and why they talk about things, my sister, check your mind. Oh. If you get good mind, only if you get good mind, that prayer will work for you. You don't if you get bad math where you say draw your fellow human being down. When you want to destroy your fellow human being for life, you go make sure say we condemn make you expect everything better for you. No. There are some things where even worse past sin. Even if you don't carry person before, there are some things where worse past that sin. Still say you might be. You if you say that only you might be only the thief, follow they do this one like be sin. No, only they do shall like be sin. No, there are some things where worse past sin. You never see whereby you use your mouth to destroy person for a life. The person you're dry. Because now when you talk for the person body, you will they dry that person. Who will bear your bomb and not who mass on it. So imagine person you're the person don't work. Who you can don't know that person they are alive. Because you regret his or her life. Because you work by your bomb. So if you get those kind of wicked bad, not be you they do this video for. Come say you call say the thing don't work for you. You get my point. So